Otu Anambra State Association of Town Union ASATU ekwego nkwa ibunye akara ngwa dịgasị iche iche nakwa nri bụ nke a ga-eji wenyere ndị idei mmiri chụpụ na be ha aka. Ndị otu a kwupụtara ihe ndị a site n'ọnụ National President ha Barrister Titus Akpudo n'oge o ji kpọtụrụ ogige dịgasị iche iche bụ nke nwere na Nneyi Mmiri Camp, Father Joseph Memorial High School Camp, Agala, ndị Abdubado na kansụl ime obodo Anambra East. Ebe ọzọ bụkwa Bishop Crowder Memorial Primary School Onitsha. Amaka Chibuzo Koye na ebe ahụ ma wetara anyị ozi a. Ndị ya bụ ASATU gara ịhụ ndị mmiri mebisiri ihe ha bunyere ha ibu nke gụnyere akpa osikapa, garị, mbaji dị iche iche na ihe ndị ọzọ eji enyere ndụ aka mgbe ọ na-arafezi ya bụ ibu n'aka ndị ahụ, ka Barrister Akpudo onye siri na ọnọdụ ndị a bụ nke na-emetụta n'obi gara n'iru ma sị na ọ bụ ndị agadi nwoke, ụmụ nwanyị dị ime, ụmụ nwanyị na-enye nwala, ụmụntakịrị na ndị ụmụ nwanyị okenye bụ ndị mkpamkpa kachasị wee dakwasị, si na ndị a bụkwa ndị ọya dị iche iche na-enwetatụ ọsịsọ, ma sịkwazịa na ọ dị oke mkpa ka agbatara ha ọsọ enyemaka maka iju mmiri a dakwasịrị ha. O toro aka na-achị steeti a bụ Gọvanọ Chukwuma Soludo maka ọsọ enyemaka ọ gbatara ngwa ngwa ma nyekwa ndị a ụlọ, nye ha nri ma nyekwa ha ọgwụ iji wee hụ na arụ dị ha ike, ma kelekwezie ndị isi na-elekọta ya bụ ebe agbagasịrị ọsọ wee nọdụ wee na-echere oge mmiri ga-ata ka ndị a laa na be ha dị iche iche. N'otu aka ahụ ka onye President General nke obodo Mmiri bụ Chief Johnny Mechie kwara arịrị n'ihi ihe iju anya na ntaramahụhụ ụmụ nwanyị na ndị ụmụntakịrị na-agabiga n'oge ugbu a maka ya bụ iji, ma kpọzie ndị National Emergency Management Agency na ndị ogbo ha bụ State Emergency Management Agency ka ha dododo gbata ọsọ enyemaka ngwa ngwa na Mmiri, ka ndị na-elekọta ya bụ ebe a na-ezuru ike ma na-eche ka mmiri kwụsị bụ Maazị George Chinwuba na onye ogbo ya bụ Chuks Kwazu toro ndị otu ASATU maka ịgbatara ha ọsọ enyemaka ma kpere Chineke ka ọ gaa n'iru na-echekwebe ma na-edu ha n'ụzọ dị iche iche na Mmiri. N'okwu nke ya, ka onye Vice President General nke ya bụ otu ASATU bụ Prọfesọ Charles Nwadigwe siri na iji mmiri a metụtara okpuru ọchịchị 4 maọbụ 5, ma sịkwazịa na ezinụlọ nde kwuru nde bụ ihe ya bụ iji dakwasịrị, ma na-ayọzi ka egwu mie akwa mmiri Niger ma lụọ ọwa mmiri dị iche iche ka wee hụ na mmiri bịa ọgara onwe ya. Ụfọdụ ndị otu a bụkwa ndị so wee gaa njem a. Abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.